on what you want to become in future. Have you started? Ifoma, you might be challenging me. Kagodunu. You will learn you okay. Oh yeah, go in here also. Ifoma, we here ne buka na chance ni here nele. Chuksa batala. Chuks. Oya kan tutu. O di ko gbanwe na ndụ ya. O ji akwụkwọ nsọ bata. Onye ọbụla furu, o si ya Chukwu dị mma. Ifoma, imume akọ. Obukwa Chuksa maka ọzọ. Hey, ye ga na-efuzikwa n'ụlọ ahụ. Maka Chuks mma ga-ezu onye mmụọ ohi. Lepunanya. Nwa nara akụ nna ya n'iyi abatala. Ngosikwa nnọọ ka ike ịghọ ọkpọrọ isi maka okwu a. Mana nsogbu adịrọ. Jehova bụ eze. Chuks! Kiko ebe itinye n'isi kemgbe? Iselite nnọọ isi kemgbe afọ 7. Bikwa ya, o bukwa akwụkwọ nsọ n'aka. Nna m, ọnụnụ ka isi. Taa bụrụ n'ụka. Kemgbe m nyefere ndụ m n'aka Onyenwe anyị, otu a ka m si na-agagharị buru akwụkwọ nsọ m. Onyenwe anyị bụ eze. Eziokwu. Ka ezi ebe asụrụ asụ dịwara ọdị a. Angwa na nke ibere ebe a na oke ma ntakpu akpa anyị. Obinna nwanne. Nsogbu adịrọ. Oke ama ntakpu akpa gị. Ndụ ọjọọ niile a na-ebi na mbụ abụghị ife gafere agafe. Kịta ihe ọhụrụ amalite bụ. And the choose ahụ ịma na mbụ ọ bụrụsikwa choose ị na-afụ kịta ahụ. Onyenwe anyị bụ eze. Raba Satan Darabo. Mazita deri mahakabo Satan Daraba. Mazite deri bo Satan Dama sekerebo. Mare ba Satan Darabo. Chuks, Cherogodi. Satan Daraba ya kasi. Cherogodi. Imana ibere ebe Iyke na ebe ebe Iyke ụka. Anyị ma n'ichegharị na ọba zuru na akọwara anyị maka na ka onye dị ụmụnne ya ma. Obinna nwanne. Anọ m na mmụọ. Ị nọ na mmụọ? Nwanne, ịma nọ nkwa na mmụọ kịta maka na oge abụ oge anyị nọ na mmụọ. E nwere oge ihe niile. Ị na-anụ? Anyị achọghị ikpe ekpere kịta. Biko bịa ka ị lawa. Na gị bịa ka ị lawa. Oh, Jehovah bụ eze. Malabo Satan Daraba. Masekelebo Satan Darabo. Maribo Satan Darabo. Maribo. Odigo. Gịnị? Eche m ji leta na news Odigo. Ịmakweta onye m hụrụ n'ịbarị. Biko, enwe m ụdịrị ife ha nkịta, onye ka ifu? Ọ Chuks. Chuks kwa? Ozugbo ori ọzọ? Mba, onye nwe na-edu ekpere n'ịbarị. Hai! Kikwana ụdịrị agha ihe a? Nwata nwoke ahụ, nsogbu jikwa ya arụ. A na-ekele Chukwu na nke ọ kwụsịrị ime ọ na-eme ọzọ. Biko ka anyị gawa. Gawa ebe? Ka anyị gawa n'ịbarị. Mpachi okwu onye ọbụla sonye na ekpere a. Chogori, ya bụ na mpa na-akwado ya. Ka nsikwa n'ihe mere ihe banye n'ụtụtụ ruo kịta n'ụlọ. Chuks ewekarịkwa ka onye wubi ya ma. Iko ya esiwe hapụ bịa n'ụzọ ụtụtụ a bịaba be mmadụ emebere. Nne nyesikwa ya enyo. Biko ka anyị jee sonye maka chọm ka mpa wuli iwe ya bụkwasị nwa n'ahụ. Nsogbu adịrọ. Ogefu Chuks a emecha ekpere anyị akpa maka ihe. Maka na ọ bụrụ na obodo mepegoro emepe, a ga-agbarịrị ya akwụkwọ n'ụlọ akpa n'obi mmadụ.
bo satanda. Mari bo site deri mahaka bosa. Riba shata dara maya bo site deri bo. Masakara ba site deri mahaka. Ribo site dara maya masite deri bo. Masakara ba. Masata dara ba. Maseta dara ba. Masekara bosa. Ni mama. Mare bo site deri bo. Masakare bo shata. Onye ka ụwa niile n'ịma ya ogefu ichi ime ekpere ụtụtụ gị buru ya jewebe gị ịbatazina n'ime ụlọ nwanne m n'ime Chineke ọ kwara ofu Chukwu aka anyị ncha na ekpere nwanne m n'ime Chineke anyị na-efukwa Chukwu anyị na-agọ mmụọ agwago gị ihe ngwa gị ichi ime ekpere ụtụtụ buru ya jewebe gị ịchọ ka agụ ugbu anyị n'ụlọ Obinna ka ihe agụ ogbugbu nwoke n'ime na ekpere anyị na-ekpe ihe niile ịmakwa na ọ maka gị ka eji onwe ihe anyị n'ụtụtụ n'ụlọ ọ dịgo mma Jehova bụ eze ọ wụ eze mana nweta gị n'ụlọ ọzọ niile abịa eme ekpere ihe ememe gị ma nkwetakwa bịa tupu bịa bịa ba agbakwa m Tupac anwụọla mana ndị na-egodi ozu n'iti egwu kịta bụ Eminem na Rick Ross nwanne kedu ife a na-egbudu nke a gbasara n'ala anyị nwoke ife mkpọ ka m gwa gị bụ na site n'ụtụtụ echi ikpekọ ekpere n'ụlọ ga-abụ iwu ya bụ chifo unu ncha niile apụta anya nọ ebe a kpekọ ekpere ị ga-eje gwa ụmụnne ife nkwụ na menji kpọ ya mba nke a bara uru maka na anyị na-ekpe ekpere ụtụtụ n'onwe anyị tupu anyị apụta n'ụtụtụ ewepụgodi nke ahụ ekpere ịchọ ka anyị na-ekpekọ ọnụ nkịta gị na-adọchi anyị azụ kekọ gị si na-adọchi unu azụ ịmazi na mma na-esizi nri ụtụtụ n'oge bịa nwoke bụ nnọọ akara ogore nekene chuks ịsọpịa chuks anya nekene ụdị ndụ ọ na-ebi ndụ ekwesịghị ịṅomi gị nwa nọrọ ebe a kụ onye a jibiti tata ichi lie onye ego ya nwanne chi zuo onye efeni ya ya na nni sọ nni gee m ntị onye ọbụla n'ime unu ma gị ma ụmụnne na-apụtara ikpe ekpere ama eli nri ụbọchị anwa ofe nkwụ ụbọchị anwụ na-apụtara ikpe ekpere unu ama eli nri n'ọbụla ọsọsọ nri ka ejuru eme ụlọ jekwaje gwa fefe nkwụ mpatiri agadaga iwu ekpere ụtụtụ bụzi iwu Chukwu emego mpa na-ekwete n'ihe niile okwu kedu mbọsị ikpeazụ ekpere ụtụtụ n'ụlọ ka o si na dị nchọ ịgbaji ya ga-agbaje nwe dịkwa nkwado ịgbaju nri ụbọchị agakwa n'ebe ahụ gị njikọrọ nri na ekpere o ya bụ ntaramahụhụ mpa tinyere maka onye ga-emebi iwu a o nwekwa ihe ọzọ ị ga-eme kedu onye na-esi ihe ọbụla ya na-esi osi n'ụlọ gị nwa ya bụ na ntaramahụhụ ahụ enwere ike ebe nọ aga m na-esizi gị esi nri n'ụlọ daalụ kedu mbọsị bido sibe nri n'ụlọ osi ite ka m fịara ịfụkwa gị n'usekwu
Don't call him white room. They quiet. Where is it? Because here, much on. Eh? Okay. Akwụkwọ nsọ dere ya na-ekpe n'ekpere oge ọbụla. Sus. Ka njikere gị. Irigo nri n'ụtụtụ a? Mba, eribara m. Ana m ebu ọnụ. Mana ka njikere kee maka ihe iji abụ. Biko buru gị ọnụ gị si ebe a pụọ. Ka njide onwe m tupu ịkpasu m iwe na mmụọ. Igwe masịrị m nke ukwuu. Masịkwara m. Obinna, ka njikere gị. Ị makwara ọtụtụ ndị ọcha a na-akụ egwu sochi n'otu nzuzo dị iche iche. Ọ nwere ka isi maa ihe dị otu a? Ekpere m bụ ka onye nwaanyị napụta m. Ekpere m. Chuks kpachara anya chụpụ m n'ịbarị. Ọ na-ewezi ihe ụka ya ọ na-apụ ya ara. Mgbe ọ bụ na fụrụ ọsụkwọsọ na-asụ. Echetara m nrọ m ruru mgbe m nọ na nwata ka m lụrụ onye ụkọchukwu. Ka ọ rịara gị ka isi kwu. Mana ụdịrị mmadụ Chuks emeela m ka m gbanwee echiche m. Ka ewegodi ya na ị nụrụ ụdịrị mmadụ Chuks. Jide ya ebe ahụ. A sị gị ka ewegodi ya. Ya bụ na ị ma nwe ihe onyonyo na be gị maka ọ na-afịa ka ihe ekwensu. Ezi sachagodi ahụ. Ọ ka bụkwa ezi. Mbụ na ọ mere mgbe gara aga bụ ihe ịrịba ama. Ya bụ na niile Chuks kwuru n'ụlọ nkịta bụ eziokwu. Afọ na ọ sachago unu nche isi. Ka abụkwa nke sacha isi o. Maka na nwokorobịa ahụ bụ ezigbo onye ozi Chineke. Onye ozi Chineke bụ Chuks si adịte ihe anyị ga-eji tụrụ Chineke mma. Ya ka ihe ndị a na-aga. Echete mgbe onye ozi si anyị bịa tụ mma. Ejigodo nwa ọkụkọ ma atụ asị ebe buru ya. Mama, ịbụrụzi ihe ndị anụ agabazi kezi anyị ga na-eri. Adaobi. Onye ozi Chineke bụ Chuks si na anyị bịa were okwukwe anyị nwa Chineke. Site n'ịpụtasị ihe a na-ere nọ n'ime ụlọ anyị. Ma zibụzie ka Chineke ga-esi gọzie anyị. Ọ na-achọghị ngọzi. Ma, aghọtaghị m akụkọ gị. Ama m ebe obodo, ama m ebe ọ kwụsịkwara. Na gịnị mee? N'ihi eburu ihe niile anyị na-eri n'ụlọ a bujere Chuks na ndị okenye. Ọ bụrụ ọ bụ ya dị na. Onye ozi Chineke si ka awanye ka ị hapụ ịpụ ezi site ugbu a ruo abalị 7 na-abịa abịa. Maka na emere ngọzi Chineke chọrọ iwetara gị n'izu ụka. Ngọzi, enwere m ya. Chai, donu ja. Echetala m. Asị m ka m gwa unu site tata gawa n'ihu onye ọbụla n'ụlọ aga na-ejezi ụka Pastor Chuks. Ụlọ ụka Pastor Chuks ka onye ọbụla ga na-eje. Unu n'ife ukwu. Kama m ga-aga ụlọ ụka nke anyị. Ma mụ nwakwa. Ewu ndị abakwala n'isi n'ụlọ mkpọrọ. Mana ụmụ gị kwanụ, ọgwa ha na-ajụ ese gị. Onye ọbụla gbahara mbọ nwankwe. Ha niile hapụrụ m. N'ozugbo ejidere ya mkpụrụ. Mmadụ niile hapụrụ Jehova ya onwe ya ka hapụrụ. Ife agbamudube na-egosi okwukwe onwe n'ebe Chineke nọ. Otu Pastor Chuks si wee kọwa ya, ọ ga-eme ka Jehova nke usu niile nke ndị agha bilie. Na-akwụghị m otu nde naira.
ntị m